Dennis Memorial Grammar School bụ ụlọ akwụkwọ sekọndrị dị n'Onicha na Anambra steeti agbaala afọ 98. Na Jenụwarị 25 n'afọ 1925 ka e meghere ụlọ akwụkwọ a. Otu a ka onye ozi ala ọzọ nke ụka si mụnye ìhè na mmepe mmụta n'ala Igbo ebe a na-apụghị imenyu emenyu. Ụmụ akwụkwọ nke mbụ bụ ndị na-ebi ebi n'ụlọ dị 19 na ụmụ akwụkwọ ndị na-abịa kwa ụbọchị dị 46. Anyị sokwa Dennis Memorial Grammar School na-aṅụrị ọṅụ maka nnukwu mmezu a. Ka Chineke mee ihe ukwuu na ndụ ha. Daalụnụ.